Otu ele gị gara akwụkwọ. Ị na-ajụ ajụ. Nke a bụ ute nke ise m. Mma m ga-agakwa ga wetara m ute nke m ga-akwado echi. Mgbe nne m bịa ka Ehu ehu ko. Ezekwere ego. Ehu ehu nke gị. Nkiru nwere nwaanyị. Ume ngụgụ akarịkwa. Kamgbe abalị a bụ naanị ute ite ise ka ga-akọta. Ezekwere ego ehu ehu. Hey! Ọ karịa o. Nkiru. Ha aka ndị ịkọtasị ụta na-ere ihe mkpachi ya bụrụ na mgba Nkiru ha. Nye ume ngwụ ndịra mba kwesị ntụrụ ụbọrọ ike. Ụnụ masị a nwere egwu mma m na-agụ chitachi mgbe anyị dị ntakịrị. Mba! Ee! Agara naanị. Maka gị ka ọ na-ama nji gụọ ya. Ada biko gụọ anyị egwu ka anyị nụrụ biko. Onye ọwụrụ asị gị egwu. Ada gụọ egwu ka anyị nụrụ. Gụọ ka anyị nụrụ. Bịa. Gụọ. Bịanụle onye umengwụ dara mba e. Bịanụle onye umengwụ dara mba e. Leta ha ka azọpụta ha o. Leta ha ka azọpụta ha o. Bịanụle onye umengwụ dara mba. Bịanụle onye umengwụ dara mba. Leta ha ka azọpụta ha. Leta ha ka azọpụta ha. Bịanụle onye umengwụ dara mba. Bịanụle onye umengwụ dara mba. Ngagagwa mma gị na ịchọ ha na-agụ egwu. Ngagagwa mma gị na ịchọ ha na-agụ. Gaa n'ime ọzọ, nye gị ọgwụ. Leta ha ka azọpụta ha. Bịanụle onye umengwụ dara mba. Bịanụle onye umengwụ dara mba. Bịanụle onye umengwụ dara mba. Leta ha ka azọpụta ha. Abịago m ka m bịa gwa gị ka ị dọrọ m nwa gị nwaanyị bụ Ada Nwankwọ ka ọ sị na afọ ya bụ Ada Nweke aka na ntị. Dọọ ya aka na ntị. Ị nụ ka m si wee kwuo ya? Sọngịrị kwanụ. Ọ gịnị mekwere? N'ihi ọ bụ. Ọ gịnị? Bịa Nkiru. Ahụta m sisi adịwa gị mma. Enwu hụ ọbịa gị nkwa igoro bebere ego. Ọ bụ otu ọ bụ otu esi akpa egwa. Gị bịa nga ịtụwara m ekele. Labịa ihe m akala ụzọ. Gbaa gbaa gbaa. Ị chọrọ ịkụzisiri m ụzọ? Gịnị bụ ndewo? Ọgụ kụwasara m ụzọ m ka ga-azụrụchara m ya ka ọ gasara m ọdụ. Ịbụ onye kapịnta. Enwu hụ ọbịa gị. Gụrụ nwatakịrị azụ agazi ịṅụjuo mmiri ara nne gị akwụkwọ. Isi m agaghị adọ nwa nwaanyị akala iru dị otu mkpụrụ aka ya ka ọ bụ otu akpaka aka ya. Enwu hụ lewu enwu ọbịa gị. Ị na-ajụ m ma m ruru nwa gị nwaanyị bụ Ada Nwankwọ ụkwụ. Iru otu mkpụrụ aka ya ka ọ bụ otu akpaka aka ya. Apụgo m apụ. Ịpụrụ họlị. Apụgo m. Bido ohi ga. Ka esi asị. Ọ bụ gasị. Ịfụrụ na ịfụrụ. Ọdụ adịghị mma Nwa gị nwa. nwaanyị ebe Ịbụ onye ihe. Ọ gabeghị bụ. Ọdụ adịghị mma. Ihe m na-agwa gị bụ gaa gaa dụọ onye aka na ntị. Asị, Ada susu, Nwankwọ nwakwa na anwa Ịbụ were onye. afa m wee gụọ egwu Ị ọbụla. nwere aha? Nwa bụ Nkiru. Nkiru ọ bụrụ ihe. O jiri afa m gụọ Gaa egwu. sị ịbụ onye ihe. Mechaa anya n'obodo a wee mara. Nkiru kwa ebe. Mmadụ nwe otu Kwa ekwe ekwe sweda sụ ya gị ime ọnụ. Ngwa, zụtụrụ si nga apụọ. Enu otu ọdụ. Chịkọta kwa gada atụrụ si nga apụọ onye igwe. Ewu nwụrụ anwụ. Chịkọta kwa gada atụrụ zụtụrụ si nga wee fọọ ọtọ akasị akasị. Anụ ọhịa nwụrụ anwụ. Nwa otu ọdụ. Lele ego. Onye ihe na-ewe iwe ya biko ya. Ezure. Ka ị na-atọ ọchị? Ka ị na-atọ ọchị? Ehe. Cherenụ cherenụ. Site taa gawa. Ada Nwankwọ. Ezinne. O zuru onye ị na ha ama eze nwụrụ anwụ. Chizoba, site taa gaba, onye ọbụla nọrọ onwe ya. Onye ọbụla nọrọ onwe ya, achọghịzị m mkparị. Achọghịzị m mkparị, onye asịkwara na m kparịrị ya. Achọghị m ịkparị onye ọbụla o. Biko, onye ọbụla ga-ọrụ onwe ya. Onye na-echukwu ụzọ m elu oyi arụchọkwu m nwa nga ya sọkụ ha na nyawa ụlọ oshi ụzọ m elu obi ọ bụla wapa 10 na-evugharị ihu ka ọkọ ka elegharị ele asụ enyo asụ elu oshi ụzọ m elu kata yiri ihe la anya na akọ ụdịrị agụla agụ m n'ugbo wee gụrụ nne na ngụ na agwụsịcha anya na akọ ya ọ bụla wapa 10 na-ahụrụkwa ihu na ọkọ ihe ọkọ nkọ na-agụ gbasa akwụ ya na oshi ụzọ m elu kata yiri ihe ọkọ nkọ ya Ada ọdịji aka. Silence. Silence. Ego. Ewel mesiri mmiri n'ọkụ. Ọ hụrụ wetakịrị ihe eghe. Ọ dịla anya m si. Ịnụ? Wee njide oge eghe akasị. Ahụ. Atakasị atakasị. Gaa n'ime ụlọ n'ime mkpụrụ. Ịdị ihe efere ahụ n'okpuru be dị jakụ nọ n'ime ya. Chịrị ya tatụ nụ ka egbe jigidere ọkụ ka anụ. Ata ada. Mma. Wui! Mma. Wui! Lezi, ọgwụla. Ọ dịwa njọ. Ha fa m ego ụzọ ọrụ echi. Ndị ọrụ m apụta ịkpọrọ. Mpụta ịkpọrọ m awụwa aja akụwa igwe oriri na ga-ata ata ji ụgwọ gị nụ. Ee, nụ m. Adam, Adam. Oo, ngwa gaanụ. Oo. Adam gaanụ, o. Gawa da, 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 da. Ee, eme ka nne ya. Arinze, ole na-agụ ọ dịka ihe na-abịa abịa. Na aje m ka nle ọnya m. Mana nke a bụ ngwongwo gị na-esi anyị n'azụ, ọkwa ọbịa ka ị ka na-abịa o. Anwụrụ ajụ bụ ha ọjọọ. Na mba anwụrụ ajụ, ọ ha ọjọọ. Ịrụ onye m ji igu. Bụ ajọ nwakwara abịa, bụ mba ghara ala. Ada Nwankwọ, ka ihe a njụrụ kịta ka o si gbasa gị. Gbarakwa ọgwụ gị nwa o. Nwa ajọ nkwa ya. Mana ịhụrụ ọrụ bụ igu. Na biko ka anyị gawa ka anyị. M gara ibute. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ọhụ bụ ha anyị nwanne m bi ụka. Ọhụ bụ ha anyị nwanne m bi ụka. Amara emede nwanne m bi ụka. Ọhụ bụ ha anyị nwanne m bi ụka. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ọ gịnị ka njem ele nne m obi wee dị ya mma? Ọ gịnị? Ọ na ha na-achị ya ụgwọ amakara mmadụ n'ụkwụ. Onye nsogbu. Nke anyị na-eti m afa. Nke anyị ba m n'akụkụ aba m na nsogbu adị. Chịrị m aka, m achịrị aka m ga-ataja aka. Ha, nke ka Ada Nwankwọ gajela ke chizara. Ọkwa onwe nsogbu ndụ nọ. Ị ka na-ajụ ajụ abụ ọdụara ugbo anweghị ọzọ na-agị maka anweghị ọzọ na-agị meda wụ nsogbu ka ọ na-aga ịchọ onye ọpụta n'ụwa ya ịchọ amaka nsogbu ka ọpụta n'ụwa ịchọ. Ya wụrụ gị na ị gaghị ekwe. Ya wụrụ gị na ị gaghị ekwe. Biko cherewa onye nsogbu. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ọha bụ ha anyị o nwanne m bi ụka. Ọha bụ ha anyị o nwanne m bi ụka. Amara emete nwanne m bi ụka. Ọha bụ ha anyị o nwanne m bi ụka. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ada Ada Nwankwọ nwanne m bi ụka. Ọ gịnị ka m ga-emele nne m ka obi wee dị ya mma? Ọ gịnị ka m ga-emele nne m ka obi wee dị ya mma? Ọkwa mmene na okwu o, mmene na okwu o, ọ gịnị ka m ga-eme o? Ọkwa amaghị emete, ama ekere gị ute o, ama ekulu gị ihuku, ọ gịnị ka m ga-eme o? Kama gwa m ife m ga-eme o, nne gwa m ife m ga-eme o, ka obi wee dị gị mma o. Ewu ewu kwuo, kwụrụ gọrị. Nna, ọ tụsịrị m ihe ndị eji eto ihe mma tere ya ohe achọrọ m na-asụtara m na-eto ihe ịkwara ya ekwu labụ m na-asụtara m na-eto ihe iji otu ọhụrụ rọgbọ n'ụlọ labụ. Ka kwara ile eme kasa kasa otu udo ọdụ. Ọ dụla nwa adụ. Achọrọ m ime kasa kasa ma agakwa ibe m n'ọnụ nwe ha na-akpa ute. Achọrọ m ibule ite ọhụrụ ọzọ. Ahụkwa m so ute ndị gbara nwa akọla. Achọrọ m ibule ite ọhụrụ. Ade, ade, ebikwute ọhụrụ ọdọ taa. Okwute nọ ga akọrọ akọ, aga apụ akwa ya akọ. Ee, ihe dị m uhe ọwa bụ wee na-ewucha daba ewute ọhụrụ nọ nga ahụ kọọ ya ụkọ ọkọ ga akọ ọkọ enụ ka aka wutesịrị gị ihe iji eto enụ. Ikwutala ala gụrụ ya kwọ ala m nwekere iche ha mma nga bụ oriri nna na-ewu ya na-eri ị na-eme Ada Nwankwọ ị na-eme m merenụ. Adam Adam. Lekwe ihe oge. Ihe leji egwu n'ụlọ. Ọkwụ mgbe. Ade, ahụ ahụ alite ọrụ ahụ na taa. Ị ghara lekala ha kwụrụ n'ime ụlọ nta. Ya dịkwa ụtọ. Na-egho ya kasa kasa anyị enwere ike eri ihe eri ihe abalị. Ee? Ngwa ghuenụ. Ee, ama abịa. Isi ike. Ịpụtara ala gụrụ ya kwọ ala gụrụ ya kwọ tupu ya mụta ọsasa akọ ahara m na ya na-eri oriko mmenụ na-eme na-eme ada ndị ọha ọ bụ ha ya ga-agba onye na-ebu nwata. Ọ sụtara ya asụta. A sị mechie n'ọnụ. Ehihiri ji tụrụ unu. Ehihiri ji tụrụ unu. Sa anya anya ihe ndị Ama m na ada m sịrị ya. Onwe onye ọzọ na-esi ya na abụrụ ada m. Ihe a bụ ihe niile ọha anyị. Ọ bụrụ mgbe ọbụla ọ kwụrụ ọkwụrụ adị n'ime ụlọ. Ihe a bụ ndị ihe dị ọha anyị. Ọ bụrụ mgbe ọbụla ọkwa maka ada tiri oterigo ha ya bụrụ mara mmasị ọzọ ada eto ha ọhara. Abụ mara mmasị ọda eto ha ọkwụrụ ka ma bụ elewere ya. Ụmụrịta na-adị bufu m n'ime ụlọ. Ewe kwuru n'ọrị. Adala nna ya ndị ọrụ ọkwụrụ. Ada nna ya. Adam Adam. Elelebe ji ọlụ m nụnụ. Adam Adam. Mpa. Ọdụla nkwọ. Ada nna atọ. Ada ndị ọha anyị nọ. Ewo. Gburugburu ọha anyị niile. Onye zuru abụọ. Ada ma nkwọ bụ nna na gburugburu ọha anyị. Ada ndị ọha anyị. Ada ndị ọha anyị. Oge a were niile mbụ ọha anyị. Onye zuru ada nna ya abụọ. Ada ma nkwọ abụọ. Fọmasị. Ada nna ya. Abụmọlọ. Ada nna ya. Elelebe ji ọlụ. Ọmụma asancha. Cheji n'elu. Kpọkọrọ m. Kpọkọrọ m. Kpọkọrọ m. Kpọkọrọ m. Ada kpọkọrọ m. Kpọkọrọ m. Ada ada kpọkọrọ m. Ọ bụla Amerịka Amerịka ka ntala anyị asọgọ mpa eji ka Amerịka mụ aba ada nna ya adaba nkwọ ada ndị ọha anyị ada ndị ọha anyị ọha bụ ha anyị mụ aba ada ndị ọha anyị ji kpọgọgọ Amerịka ala ndị ọcha mpa kamakwa ile ji ga Amerịka kamakwa ha ndị abụọ nne eme mgbe ị gawara mmadụ gaa na aga n'ela ọrụ Ewu chia! Ọkwa mmụọ ka akpacha aga Amerịka. Onye na-ewe ewu. Ada onye na-ewe ewu. Agachala. Ọ na-ekpọ m ụgwọ. Ọ masị m m ga-ebe a ma kpọrọ otu onye ọcha. Ma kpọrọ ya kpọrọ ya kpọrọ ya kụnye ya aka n'olu ma bọkọwa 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 ma kpọrọ ya lọta nke a. Elena Halas. Elena Halas aka. Ile anwụ ga anwụ. Ile anwụ ga anwụ. Papa. Papa o. Chetachi. Agụ. Nne nọ gara ekwu nkwụ, ebe ọ na-atụ esi mụ na ga na ụra. Anyị nọ ga-eru ụra. Basi, kwụsị. Sị kwụsị. Atụfuru onye ọrụ ọ na-asụsụ ya ọnụ. Lekwe maka ara ọ dịka mgbe ọbụla pago kwasịrị ọ na-akwado ịga nje ibe gara aga akwụsị atụfuru ọnụ mmadụ nna biko gawa ịga nje ọkwa Amerịka ya na-akwado ịga bịawa kama ha esi m akara gị ụbụ lọtakwa kasụ takwa kasị kasụ egbukwula oge ma gụgo ohere achọkwa m akụkọ Mike eje agha ụgbọelu sila ala ha elele elu okwupụrụ isila elu ha ejuola ala ya ebe wuru obi ike m n'elu ịnụ ihe m kara gị aka m chọkwa ịza nwaanyị isi mkpe aka m chọkwa ịza nwaanyị isi mkpe ọhịa ọwa lara ihe m na-akara anya n'oge ọbụla nwekwa ọrụ ndị na-adị n'ụlọ ebe ka anyị nga lele ụmụ anyị anyị aka azụ ọkwa ha azụ ee biko Adanna n'oge ala bekee go sasịkwara m ihe agbakwala ka alọ ịma ihe ndị na-adị m mma sakwara m ihe gakwa mmemme ego obiọma gakwa na ụgharị Papa, kọkwalezi. Isi na Amerịka. Ụgbọelu eji aga. Iji ụgbọala aga. Igwe eji aga. Agakwala abarụ, biko. Ọ bụ chere ga asịkwa m gagara. Gaa biko, tọkwa ọsịsọ. Akasị akasọ. Adọkwala ọdụ okwe, biko. Adọkwa ebe nsogbu ọchọ gburu m pam, biko. Gaa gaa ka ọ. Gara mbụ ọ ghọọla ihe mkparị. Ala nrọ? Ee? Unu lechara mpa m anya. Ya wọzi unu onye unu ji emere ha ọchị nụ. Atọghị m unu, chụtachi atọghị m unu. Mma. Mpa. Na-atụkwara ọnụ. Ha dara ha ha wee ha chịwa. Rata obi goo ya. Ọ kweghị Amerịka ha dachịta ọchị. Mụ ọba adịghị akwụkwọ. Adịghị ọha anya m. Iji gaa Amerịka ọla mmadụ mpa, ọ bụ nkwa nkwe gị. Ọmụma bụ ada bụ nwaanyị ada nwankwọ. Ada ọha anya. Adanna ya. Adị m ịkpọga bụ omume aka akarịala akpọkwanụkọ gị. Adanna ya. Ha na-ekpọkwanụkọ. Eji mpa mụ mpa mụ mpa ada nwankwọ nkọ ọ bụ. Na-eme ha ọchị ọchị na-atụ na ọchị chụtachi enwele ọnụ oji akpakọrọ mpa m ka ọtị ndị nwa maka ngụ mma. Ịlaghachi ọchị. Ada obodo oyibo. Ada m. Pahe, were mi ugbo we. We jele ka mre. Pa mo kara. Alo e pa e ka. Ali rin ya ushi. She she e ma ushi. Ushi. Elewe. Alo me pogo. E dajo eye. Mboko. Alo e pogo. Ila wo ga wo. Amre me do ne. Akasro ye bra. Akasro ye bra bia. E wure nye huru. Ala, ran pa ma para ran. Eh, ora, dachi. Dachi we bro onye onye nji pa ma para ran. Leshu ni ho na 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 na. Anwa do nyambo. Ọ gbasara gị. Ọ gbasara gị. Ndewo ndo. Ndewo nwene. N'ụtụtụ ọma. Ụtụtụ ọma nwa m. Edekwa nwa. Ee. Bịa n'ụlọ anyị. Ịbịa. Na-echu enyi gị. Ọ dịka ọ nọ ha zụ ụlọ. Etekwala m ụlọ hewe. Adanna ya. Ada o. Adanna ya. Owebere. Enyi gị ezi na ebere nga o. Mee kasị akasị ka unu gawa, mee kasị akasị ka ọ hapụ ya bụ gawa. Ada. Adanna ya. Adanna ya. Adanna. Ka nọ nga. Na. Anyị rịchiri m tụma sasa efere anyị. Kamba. Aga m nga. Anyị rịchara mmiri tụma sasa efere anyị. Ndị afọ efere anyị ụrọ ụrọ ma ka m. Mgbe ngana kwa ndo ama gbuo oge. Gbuo n'oge. Maka maka ibu m ga-emecha keta maka m malụ eche, ka malụ eche gbakwara m n'ọkụ ama m shi ugbo. Biko mere m akasị. Ndị na ote. Ahụ m. Ọ nọ n'brez. Na brez. Ego mụpara nwa. N'ọdachi m. Mgbe ha kwago. Zela ngwacha. Nchelekwu. Ezi ezi. Satun. Oke. Ada ada nwankwo nwanne m bi ụka. Ada ada nwankwo nwanne m bi ụka. Ọha bụ ha anyị o. Nwanne m bi ụka. Ọha bụ ha anyị o. Nwanne m bi ụka. Amara emete. Nwanne m bi ụka. Ọha bụ ha anyị o. Nwanne m. Arụ ha ugbo eh. Anyị atabi ọnụ anyị. Tabi ọnụ anyị kọchasị ute anyị kasa kasa anyị ala. Ụlọ na nna akara agụ. Akwụkwọ anyị ga-atụfuru ọnụ mgbe anyị rụọ. Anyị adadị tụfuru Chizọba Nkiri ọnụ ebe ha machiri anyị ịtụ ọnụ. Gba nne m bi ụka onye kwe nne tụfuru ha ọnụ. Ọkwa hara na anyị ga. Ọ bụrụ beleta ego mgbe ọ gachi. Ehe na oleta ekwe m ya hara na anyị fụọ na anwụ ute la nwabụda eke. Anyị ga ndị ọta na-esi tụfuru ya ọnụ. Nwa ọnụ anyị na-atụfuru ya. Ha toro ndị anyị na-atụfuru la-atụfuru ọnụ. Emechaa na anyị aga o tekwela aka m fụtara uru. Ala emegharị. Anyị gaghala ugbo anyị atabi ọnụ kpọọ ute a anyị ala gaa mee ihe ndụrụ anyị na-ebe ete. Anyị emekasịkasị mụrụ nwoke m enwere m esisi ụtara ite ohe ọha niile abalị m gaghị eme emekasịkasị mechasị echi nga m na-ịkpa ute m so m kọchara ha n'ala ma mechasị ihe m nwere mere ụlọ ma afụta uru. Mụ akwa m na-efụta ọsịsọ. Anyị abịa ebe a gaa gbaa uru. Anyala gị awepụ. Chizoba, ị na-achọ ụtọ. Ọchọ ụtọ. Nekwe ya, hụ na ọ ka ha si wee nye gị pọtị. Chiri pọtị ụtọ a nye ha gị n'ihu. Gaa na kene okwu. Kelewekwo, ọchọ ụtọ. Ọchọ ya na-achọ ya. Adale. Ọkwa ịma sọ bụ ndị bụ ụzọ bido live ụzọ ruo. Nwanne m bi ụka. Aka so onye mbra m, anwara m nkwa. Onye onwe gị. Gbakwute ego ọkwutela akọ, nyere ọ gara asụ. No. Bravo. Hekere nwa. Agbe. Hekere nwa. Hekere nwa nwa gbasa. Ada, ugboro ole ka anyị agwa gị sị ya kwụsị dị na-akpọ m agbaza? Agbe nwa mma. Gụta gụta. Agbaza ọ bụrụ aha m? Ị mara aha m? Ewe. Hekere nwa. Ihe ahụ bụ hekere nwa. Hekere nwa. Kwụsị dị na-akpọ m agbaza. Ọ na gị ka dị agbaza n'obodo a. Onye kwere ka hekere nwa. Nwa mgbaza agbaza agbaza. Ị na-agbaza. Ihe onwe gị ugwu. Ị na-agbaza. Ihe onwe gị ugwu, Ada. Kwụsị dị na-akpọ m agbaza o. Mụ na gị ka ebe onye ka agbaza n'obodo a. Ihe onwe gị ugwu. Abụba, bụrụ nwa mpatị na-ala agba. Chizoba, ọkwa ịma na ara dị n'ụdị n'ụdị. Iberibe adịkwa iche. Mkpụrụ anya abụrụ ndị nrawa. Anyị abụrụ ndị ihe ndị nwe ka ọrụ. Atakwana m nkụ. Adale. Ya nọkọtara. Adale. Owe, owe. Afọ ndị a ha ekwugherue, ha aka ha eruwe. Ịmasị okwu adụ akwụ ya ụgwọ ha ekwuo ya. Ọ ya mere ha eji asụsụgharị ọnụ. Hapụ ha asụsụgharị ọnụ. Enwe ọrụ. Onye na-akụ ụka ya ka na onye ọbụla nwere ọnụ ịji akụ ụka. Ha na maka ezi nne ha mba katara ka kata nna. Akwa ịnwa m. Agbe. Na-emebiga ga-akpara m isi. Mgbe ọbụla o ji dị gị mma, ị gwa m sị m bịa kpaa gị ya. Iri ihe m na-agwa gị, kwụsị dị na-akpọ m agba ihe o. Mụ na gị enwe nsogbu. Kwụsị dị na-akpọ m agba ya. Abụrụ m agbaza. Ada. Onye ọgụrụ ya kọchara ọnụ dị ịbịa kpawa gị isi. Nakwa ihe niile eme. Gwa nne m bi ụka ezi nna akpọtụla ego. Ịmakwa ya? Jee ka m kpọọ gị isi. Ị na-eme na akwụ m. Mmale. Ọdụ adịghị ndị shele ọtụrụkpara ọhara. Ọbụla ezi nwa. Ịmasị ụtụrụkpa la amasị papa gị nke ọma. Ee, ya lụ ugbu ahụ sụ anyị leta ohe ụtụrụkpa. Obi ga-edo ya ụtọ. Hey! Ewo, oji dị egwu egwu. Ọ bụla ezi mma. Ma biko, nyekwere m ka anyị kwụsị ọtụrụkpọ. Ka anyị nwee ike mee kasị akasị mgbe ada nna ya na-abịa. Anyị ya bụrụ anyị emechala. Ya ga-agba ụrụ n'abalị. Chekwa m ajụ ezi nne. Ka gị na-enyi gị nwaanyị na-akwado ịga gboo n'abalị. Maka m si ụdị onye unu kwadoro ịga ebe ahụ gaa. Egwu erukwu mma ọdụ akwa. Ike okwu na ụka adịkwa m kwa bụ ihe m na-ekwu. Onwe ha nyere ọdụ ahụ. Ka m kwere. Uche gị nọkwa ebe ahụ biko kwa. Uche gị dịkwa ya. Ndị anyị nwere n'obodo a dịka ma chukwu. Ah, nna anyị. Ịlọ. Yo, yo, Hello. Nnukwu na-ewu gị. Oh, uturukpa. Ewu ewukwe. Anyị na mmiri ya ọgụ m. Ehe, ọkwa m kwuru ekwu. Nsogbu adịghị. Ka m gwa. O, ka anyị mewe akasị akasị. M gwara gị. Ee, biko anyị mewe akasị akasị. Now, Mama. Ada. Mandeo. Ada. Ezi ndị a, mechapụ. Ọ họrọ ntakịrị, ọ họrọ ntakịrị a kasị fụrụ motoro ugbu a ya hụọ ito ya. Ọ weta ete ya memesha. Ntakịrị ga nwere mbụ ntakịrị. Ada ka m jụọ. Ada, okporo ụlọ ụlọ ikpuru abalị ka ị bịara ugbu a. Ee? Mechara m ihe m na-eme n'ụlọ. Nwere m na-eme were mpa m iri pasịrị. Ya lọta ya eri nne, ọsọ ọchị, owere m echi. M fụtara n'ọsọ belata onye ka kpọkọrọ ka nọ gara mma. Ya mechazi anya agụwazi. Biko, oge ejikọ nwayọọ wuo ohe a. Ezinne, agbakwala ohe m ọkụ. Maka ugbu a gị bido mewe aka sọ gbaa ohe m ọkụ. Achọkwa m ya. Mebi ụka. O nwere abụọ bụ biko mba. Ngwana karịrị enyi m ngwana Emeka gba ya. Eje eje. Ezure. Ụlọ abụọ ya. Ee, ya mere ji wee kpọọ nzukọ. Nna m biko, aghọtaghị m ife ikwu kịta. Blessing. Gịnị ka ị ghọtara n'ihe nna anyị kwuru? Ọ tụrụ ịnụ mgbe ọ na-ekwu ya? Ọ ka mma ka ị jụọ ya. Ọ ịnụ ka m ji wee kwuo. Nna m ọ bụrụ ịnụ ka ị tụrụ. A na-eje iwechiga aka elekere anyị azụ. Mụ na nne ụlọ ekpebigo na gị na nwanne gị nwoke ga-eje ụlọ. Unu ga-eje obodo ka unu mara omenala anyị. Mara ebe anyị si apụta ụra na nne na-ekwu. Ee, Uchenna, asị m nkịta jụọ. Ee, nwanne nwoke enwe afọ. Ya na-amachi ya maka ama na ọsọ ọsọ mkpụrụ ugbo na-abụghị efugoro kemgbe ji. Ọ bụ ihe siri ezinụlọ ya eju ụlọ na ife na-ekwu ka unu wee mara omenala anyị, mara n'oke, mara ka anyị si ndị be anyị si eme. Maka ọ na-afịa arụ, ọfịaba arụ. Ngwere nọ karịa n'ubi, ọwụla agụ. Ọkwe na ife na-ekwu. Ee, unu ga-eju ụlọ. Maka mmadụ nwere ike nọkọta ofu ụbọchị were aka tinye na shọpụ. Ọ chọgbuo onwe nwanne ama amaji nwanne okezigbo nwanne je dị na nwanne ya. Unu jụọ ụlọ, ọ na-ewe mara nwanne ụnụ, nwanne ụnụ amara ụnụ. Kịta ọnụ nọ na Naịjirịa maka o nwere nkịta ike echi unu ejebe obodo oyibo. A na-amacha. Nna anyị, ọ dị mma ihe kwuru amaka, mana ana m asị na ọ ga-aka ndị mma oge ekeresimesi anyị na-ejebezie n'otu. Mba na mara ekeresimesi. Ekeresimesi katere aka. Ọ ga-ahụ na iri ji awọm ji nke arọ nwa nke ga-abịa dị nso nso n'ọnwa itenaanị. Maka ọ na-agba atacha ọka ewee rie ji, agwacha ji ewee gbaa ekeresimesi. Ọ ga-abụ oge ọwa ji. Bịa Blessing nke erughị ụgbọala gị mmiri ebere n'oge. Nna m biko, achọghị m iso Uchenna na vileji. Mechipụ ọnụ gị ahụ. Mechie ọnụ gị ahụ ọsịsọ. Onye na-eke ikikere bịa ebe a na-agbagazi ife mụ na nna gị kpebigoro nke m. Gị na nne gị anọ. Na nne na-ekwu. Nna, kedu mgbe ịwa ji ọ ga-abụ? Aka m ajụta nakwanụ nwanne m nwoke, nwa nwanne m nwoke, mana njụ anya mkpọ ya n'igwe, ngwa m mee ka ị mara. Ị ga na-akwado na-akwadosi ike. Blessing, nsogbu hapụrụ. Gị na nne gị anọ. Nna anyị na-emebiri m nwa. Adị m ebi. Ị na-emebiri m nwa. Akwado obere nwa ka nwoke na-anọdị nnọọ. Nna anyị, ị na-emebiri m nwa. Ị na-emebiri m nwa. Adị m emebi. Gị na-anọdị. Gị na onwe gị ị ga-eje ka iwe ma ka esi awa ji. Ọgwụ ọgwụ ụdị ji a na-awụ nne gị bịa sị gị washi. Iru ibiri ka ebiri ọkụ. Were nwa na-ebe. Ọ Blessing. Ọ Blessing. Blessing na awa ji. Enyela nsogbu. Nna m ekweghị nkwa irue n'ime obodo. Ma ndị niile ị ga-afụ n'ime obodo, ị ga-alaikicha. Obi ga-adị m mma ibu ọ bụrụ na m na-aga ya ugbu a ugbu a ugbu a ugbu a ugbu a nna anyị aka njem echi echi ka njem ka mara ya na ọrụ ugbo. Anyị na-akọ ndị na-arụ ọrụ ugbo fụ ka afọ a dị ndị na-arụ ugbo kwa na-eriju afọ. Kama na ego gwa na-esi ya ajụgo maka ukwu osi na ihe niile dị ebe a ga ọgwụgwọ nke a na-awa ebe ego ogo ekwe kọmishọn ọgwụgwọ kọmishọn. Onye nwe obodo, ọ bụkwa na anyị na-achọ obodo kịta anata ebe a, ị na-emere anyị ihe ezigbo. Ee, tọ ebe a, tọ ebe a, tọ ebe a, mụnwa na-ala obodo. Pasa na mba. Achọ m ịga akpa ute taa. Nke adụ ọ dị chaa. Adale, ukutala hili. Nwunye dị ukutala m. Ka nwere otu ukutala. Na na-ebu. Dịka ume m gụ. Asụ. Ojekwere. Abụọ gara asị kwana iyi ole gara ka adụ ume m. Iri m. Ahịa ego. Sịkwa na ihe a na-eme. N'ifuru ndị ọzọ awa abịa iberibe n'ezi. Dịka ha na-agakwa. Iri m. Ahịa ego. Ahụkwala. Lee ka ije eyi nri. Ka ọ kwụrụ gara ọgụ. Bịa nke. Achịrị ajakasị. Ezi anyị okporo ụzọ nne m bi. Maka ọchị bụ ụkpụrụ ụkpụrụ alụ akwụ ya ụgwọ. Afụna ọrụ si ha eji ego adụ akwụ ụgwọ achị ọ ya mere ha eji ajakasị eze. Ọ maka adụ akwụ ụgwọ achị eze ọ ya mere ha eji ajakasị. Alexia. Ọtacha. Crayfish. Ani ihe nkwe. Amụrụ ya. O nwere ihe ọ ga-eme? Ụkpọ onye isi nkụka, ụkpọ onye iberibe, ụkpọ onye osi ewu, ụkpọ onye okwu n'ụka, onye abịa ka nta bụ ụkpọ. Heke chere heke heke ahụrụ m gị n'anya ahụrụ m gị n'anya nke ukwuu ekele ifu ọ dị m n'obi ka ị bụ chere ka m kwuo na ya ị ga-achọpụta na ihe dị gị n'obi ihe dị m n'obi leenụ ka isi acha ụdị ihe a bụ ihe m chọrọ biko nụnụ chere biko ya wụrụgodu nsusu ka m nsusu ngwa ọnụ mụ ahụ heke susuo gị chukwu ajụ nye nkwana ụbọchị ọzọ ya anwa anwa wee kwụsị m ọzọ anwakwana ya nwa ọzọ achọrọ m ya o maka mgbe ị na-akwụsị m na-eche m na ezigbo mmadụ na-akpọ m wee kwụsị wee bụrụ gị ịkwụsị m ụbọchị ọzọ o ihe ife ya eme gị ọ ya adịghị mma n'alụ ngwa heke chere heke chere na heke ya wụgodo aka ka m metụrụ gị aka o metụ onye aka kwụnyere onwe gị ugwu akwụsịkwana m ụbọchị ọzọ anwakwana ya ma emetụghị ọnụ ihe gị aka ihe na-aya m agaghị akwụsị ma m emetụghị ọnụ ihe gị aka ihe na-aya m agaghị akwụsị ma metụrụ ọnụ ihe gị aka kwụsị ihe ị na-eme ihe na-aya m agaghị akwụsị ma metụrụ ọnụ ihe gị aka ihe na ugbo nwe ma m emetụghị ọnụ ihe gị aka ihe na-aya m agaghị akwụsị ma metụrụ ọnụ ihe gị aka ihe na-aya m agaghị akwụsị ma m emetụghị ọnụ ihe gị aka ihe na-aya m agaghị akwụsị. Agbaza na-agbasa mgbe ọbụla ọ na-agba gị chọn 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 kpakpakpa ada mgbe ọnụ ji adị gị ofu ebe kwụsị ịdị na-agwa m ihe a agba ihe ebe hekere mmabe ibe hekere mmabe ibe ime ọ dị nke na-eme ugbu a ọkwa ekere mmabe ibe ka ụkpọ na-akpụ ya ha ọkwa mkpọsi a nna ka m ga-bute nne m igwe n'ọfịa m wee fụ ka ụkpọ na-emetụ ya aka n'ebe a.